Don't break the phone. Don't be anything. Don't be my sister. You could still do it and like try to do something and then tell us, okay. It's not all. Don't break that phone. Don't be doing anything with you. You know how much they're selling? Don't break the phone. Don't be anything. Don't be onye ọbụla hụrụ ozi a tụsara m ya ka Evangelist Chukwuebuka Obi hụ ya n'ihi na ụfọdụ ndị mmadụ ndị o nyere ọrụ na-ahụtazi onwe ha ka Chukwu. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha Asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị nwetara site na steeti Lagos, dịka otu nwanne anyị nwoke bụ onye zipụtara ya bụ ihe onyonyo na-akọwa na ya nọ na-agbafe na nso nso ụlọ ụka Ebuka Obi na-agọ na ya bụ steeti Lagos. O wee sị na ya erute ebe nwa ahụ ebe ndị Zion gbakọrọ wee jụwa sị kedu ihe na-eme, asị na nwaanyị a na ọ dara n'ime ụlọ ebe obi na ogogo nke atọ bụ 3-story building n'ụlọ ebe ha bi na hostel, na ya bụ nwaanyị na-arụrụ Evangelist Ebuka Obi ọrụ na Zion. O wee na-ajụ si keduzi onye bụ maneja ya bụ hostel ebe ya bụ nwaanyị nọ, egosi ya maneja, ọ bụrụ na maneja anaghị emegharị ahụ ya, si kedu ihe a ga-eme, kedu ihe a ga-eme. Ya buru ya bụ nwaanyị wee tinye n'ụgbọala ya, buru ya wee si kedu ebe ụlọọgwụ Seraphic Hospital dị na ya bụ Lagos. Ndị mmadụ agwakwanụ ya ọkpọrọ ya bụ nwaanyị wee gawa n'ụlọọgwụ Seraphic Hospital. Mana ya bụ nwanne anyị nwoke na-akọwa na mgbe ya ruru na ya bụ ụlọọgwụ dowe nwaanyị, si ngwa lekwa ihe mere na ọ bụ onye otu unu, na ọ bụ onye ọrụ Zion. Ọ sị na dibịa bekee bụ dọkịta nọ na ya bụ ụlọọgwụ ajụ na ha agaghị eleta ya bụ nwaanyị anya makwanụ lelee ihe mere ya, bụ ebe ya bụ nwanne anyị nwoke malitere wee sewe ihe onyonyo a dị ebe a. Ogologokwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụrụ ebe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụ ka ya bụ ihe si wee gaa na ụlọọgwụ nwanne anyị nwoke bụ Seraphic Hospital nke dị na steeti Lagos. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya ma nụkwara ụfọdụ ozi olu edekọrọ edekọ bụ recorded voice note nke si n'aka ya bụ nwanne anyị nwoke onye nyere nwaanyị ahụ aka wee pụta. Ka m bịakwanụ. You know how much they're selling? Don't break the phone. Don't be anything. Don't be my sister. Beginning to annoy My run where they run for with and for my back now una break. If not that one, which one from? Now pass una, they pass una. Can you hear me, sir? What happened, man? I said, please, I know you're just helping, right? Please. Instead of us wasting time here, can you please? I've run about it, not far from here. Where's your car? Where's your car? I don't have. They don't. Then why are you asking me? I know you're If just. they do anything but It doesn't I just saw them walking around, right? You did What's my not. business? Please, I just trying to be Who gave you the order? Even in the meeting. I don't know this kind of things. You know, I've my never first seen time- it. I thought this is what's this name again? All this hospital. All this is like that. I don't understand. What is the most important thing? For me, backing her from that upstairs is because I want to save her life. Then I don't like to office that they even checking my records. You could still do it and like try to do something and then tell us, okay. It's not all. Don't break that phone. Don't be doing anything with you. You know how much they're selling? Don't break the phone. Don't be anything. Don't be Now today something happened. Oh, and man come out to side I go. You go side is Zion ministry. So for Zion ministry member, they unconscious and chare one. Even the ekwe help na the na hostel eba na remagunda na rona hotel ya. So the all in the lodge one woman one old woman kwa na azu. Ko help zia kaga kwa na Zion hospital akwa. Nse na agbafe mfu ha nse ngwa ha ba moto yotago ebe moto niile na-agbafe che nwe onye kwere help ya buru moto mo kan help ofa o de help kwana m nda akwa o ebe help ziri fa o I ro na the hospital na doctor ekwekwe treat the person method the patient akwa nwe ihe o mere osisi buru the person ka iru. You understand me? Sisi buru the person ga iru na na ajuzi ya code o sheme muti ndị nọcha dị ndị niile ọsọ ba na moto mgbe na anyị na-achọ help na onye na-ama akwa ndị nọkwa dị ama onye nọ na ọ dara n'elu na 3-story ka o collapse na ebe ọ shi na washing room na apụta the lady nọ na room ya bụ ihe buziri ya na-akpọzi manager ndị hotel ndị safara kezi ya na-akpọzi ya ndị chọọchị Ebuka Obi ya ka Fabia buru the person o ndị asị na ha dị busy ekwe help ya the woman kwuchize back ya kwọrọ that girl from 3-story gbadata ala ndị nọzi di ya
sorozi aka na-ebe akwa the girl n'ọzọ onye ka onye ga-anwa anwa maka onye bụla mmadụ dọ nkọ na mazi ihe ọ na-eme ọ na-ekuzi na-ebriti hard anyị na-asị ya nwanyị onye ji cheki ya na onye a na-arụ na the same company ebe ha na-arụ ya menu ihe ha menu ihe ha ajụ ịghọtago ha ajụkwa ma ebutego m ya hospital na asịzi the person ama m onye m butere bụ mana ọ maka na afọ m na ọ na-arụ na ihe ụna nsị ka m buru ya ndị amakwu m ebe hospital nwana na-aga na ndị direction direct mbute na the hospital ịghọtago ndị ekwekwe treated woman na ara agba m ịghọtago mbido mewe ha video si a nwanne na ụtọ bụ ụtọ akụ echi eme ịghọtago ụmụ ihe niile na ọ bụ ka obere ihe they even lock me on the gate so na must na get delete the video ịghọtago mkpọchiko before I mepe the gate ịghọtago as na get delete ya nsị why ya bụ na ama na adị eme ihe ọjọọ why ya ga-eji ka kan delete ya ịghọtago ịghọtara ụmụ ya ọkụ ikirichala ya bụ ihe onyonyo ugbu a nke akụkọ ụwa gaala ka m kwukwa n'uche m nke njibụrụ mmadụ ụdị ihe onyonyo a fepụtara ugbu a o nwere ụfọdụ n'ime ụmụnne anyị bụ ndị na-abụ ha hụ ha na ihe ọbụla gbasara Zion maọkwanụ ihe ọbụla gbasara Evangelist Ebuka Obi maọbụ ihe ọbụla gbasara Seraphic Hospital na akụkọ ụwa maọkwanụ na news otu a ọ na-adị ha ka ọ bụ mgba ka a na-agba nye nwanne anyị nwoke bụ Evangelist Ebuka Obi maọkwanụ nọọ asị ka a kpọrọ ya akpọ mana achọrọ m ịgwa ndị dị otu ahụ na ihe dị otu ahụ adịghị maka na ụdị ihe onyonyo a bụ ihe anyị ji wee na-ewepụtakarị ya bụ na nwanne anyị nwoke bụ Evangelist Chukwuebuka Obi bụ onye rụrụ ụlọ ọgwụ ahụ ọ ndị mmadụ ka ọ wụnyere ebe ahụ bụ ndị na-arụrụ ya ọrụ o nweghị ka ọ ga-esi wee rụchaa ụlọ ọgwụ wee bụrụ ya ga-abụ ndị dọkịta ma bụrụkwa ndị nọọsis ga-anọ na ya bụ ụlọ ọgwụ ọ ndị mmadụ ka o nyere ọrụ ebe ahụ ma Evangelist Ebuka Obi ejikwa n'ọgwụ nke o ji amata ihe niile na-eme na ya bụ ụlọ ọgwụ ya bụ na ihe onyonyo dị otu a ị na-ahụ abụghị ka e wee katọọ ya bụ aha nwanne anyị nwoke bụ Ebuka Obi ọ bụghịkwanụ ka e wee kparịa ya ma ọkwanụ ka e wee katọọ ọrụ ọma ọ na-arụ kama ka e wee gosi ya ụfọdụ ihe na-eme nke ọ na-anaghị ahụ ụfọdụ ihe ndị ọrụ ya na-eme nke ọ na-anaghị ahụ maka na ọ ya nyere ha ọrụ ma ya nwekwanụ isi ha ngwa unu ka na-arụ makwanụ unu ridebe ya bụ ụdị ihe onyonyo dị otu a ọ bụrụ na ị bụ onye Zion bụ onye hụrụ Ebuka Obi n'anya ma hụkwanụ ihe niile ọ na-eme n'anya ihe ị kwesịrị ime ma ihe ụdị ihe onyonyo a bụ inye aka wee tụsaa ya bụ ihe onyonyo ma ọkwanụ na ịnọ nso na ebe ya bụ nwanne anyị nwoke bụ Evangelist Ebuka Obi na ọ bụrụ na gị na ya na-akpa ọ ga-amakwanụ mma ka ị tụọ ya ihe onyonyo a ka ọ hụ ụdị akparamagwa ụfọdụ ndị ọrụ ya na-akpa wee na-akpaso ndị ekwesịrị na-eleta anya eleta maka na ya bụ nwaanyị onye ebujere ebe ahụ ka anyị were ya na ya bụ nwaanyị anaghị arụ na Zion ka anyị were ya na ya bụ nwaanyị bụ nnọọ onye na-agara onwe ya ama m na Evangelist Ebuka Obi o kwuola ya ọtụtụ mgbe na Seraphic Hospital bụ free hospital na ha na-eleta onye ọbụla anya na ọ bụrụ na iji ego ị ga-eji nwa akwụ ụgwọ nleta anya iletara gị makwa na ọgwụgwọ enyere gị na ya bụ ụlọ ọgwụ na ha na-anabatakwa ego mana ọ bụrụ na ijighị gị kpọrọ nnọọ onwe gị makwanụ gị bịa na ya bụ ụlọ ọgwụ na a ga-azọ gị ma leta gị anya nke ọma kedụzi ka ọ ga-esi abụ ndị kwesịrị na-azọ ndị mmadụ ndụ ndị kwesịrị na-eleta ndị mmadụ anya n'ụdị ebe dị otu ahụ dịka ụlọ ọgwụ bụzi ndị ga-anọrọ wee na-ekiri onye na-anwụ anwụ gbachi nkịtị na-eme ihe ọbụla kedu ihe a ga-akpọ ụdị nke ahụ ma ilekwanụ ya bụ ihe anya ọfụma o nweghị onye ọbụla na-eme ihe ziri ezi na-atụ ụjọ na a na-ese ya foto makwanụ na a na-ese ya ihe onyonyo nke a ha bụ ndị na-arụ ọrụ n'ụlọ ọgwụ ahụ na-asị esezina ihe onyonyo esezina ihe onyonyo emechakwa na-amanye ya bụ nwa amadi bụ onye sere ihe onyonyo bụ onye butere mmadụ ka e nyere ya aka na-amanyezi ya na tupu ọ pụọ ebe ahụ na ọ ga-ehicharịrị ya bụ ihe onyonyo n'ekwentị ya o gosiri na ha bụ ndị n'ebe ahụ makwara ihe ha na-eme na ọ dị njọ ma na-eme ya wee na-asị gị biko nyere anyị aka ọ bụrụ na gị na Evangelist Ebuka Obi na-akpa ma na gị na ya dị na mma mee ka ọ hụ ihe onyonyo a maka ọ hụ ụdị akparamagwa ụfọdụ n'ime ndị ọrụ ya ji wee na-arụ ya bụ ọrụ nke o nyere ha n'aka ọ dị mma ka njedebegodi ebe a gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m ịmarala otu anyị si eme ya denyere anyị ebumnuche gị otu si hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị onye na-eso eburu anyị sonye ekelekwa m gị wee na-asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị na-etinyere gị aka n'ezi ihe niile nke na-eme gị onye taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa 042 Solex onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa
ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụhụ onyonyo pịara m follow ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.